ka ndị Igbo ji na anya na-akpa nkịtị amụ na-ejide ya n'isi okenye n'ife okwu anọ m ihe okwu ọfụma kwụkwagodi ya ọ dị ka ị ka ji earphone ada anụsi ife ị na-ekwu ọfụma na-ekwunye okwu n'ime fonu gị onye na-agba nkịtị acha ejide ya n'isi ejide ya n'isi ọṅụ ihe ọ na-ekwu na-akpụ ya akwụkwọ n'ọnụ ka edozie ya onye ka anyị na-ekwu okwu ịta okwu eze ya weta inu ya ahụ ị na-ekwe kwada akpụ na ụkwụ n'ọnụ ihe ọ na-akpọ afa na-akweghị akpọpụta mana ife ndozigharị akịta inu ahụ sịrị na onye a na-akpa nkịtị ya eze ọ bụrụ ihe ọ na-akpọ afa nke ahụ na-akpọ afa abụghị ya onye a na-akpa nkịtị ya eze na-ejide n'isi inu ndị Igbo ịkpa nkịta eze kacha n'ihe a na-eme nkịta na-afụ ya ụfụ a na-ebe nkịta ọdụ arụrụ mma n'ọkụ mma na-acha mmemme eme ya ọ dị adapụ nkịta ebe ọ dị agbanwe obere ọbara mesị ọ nachie ebe ebele nkịta ọdụ bụ ka iwerụ ya ama malụ nke gị a na-ebe nkịta ọdụ nkịta ibe ya ọdụ okpuo ya nwebere oge na tupu nwanne esie o chefuo ya mana nke na-akacha afụ nkịta ọfụ ekpe ya eze were igwe anyajie ya eze nyajikwu ya eze ọzọ nyajikwu ya eze nkịta ọnwụ anyị na ọbara onwe inu gara aga otu oge gara aga sịrị na ọ bụ na nkịta agbọcha mmadụ niile ọfụ na be nwe anyị ajadu akpa ya eze nkịta gbọcha mmadụ niile ọfụ na be nwe anyị ajadu akpa ya eze nkọ ya gbọgide gbuo ma onye chọọ amịata n'abalị ka ụmụnna damana ya na-aba nwaanyị dajadu nkịta bido na-agbụ ya maka onye nkịta na-agbụ ọrụ nwoke mgbe agba na-achọ ịmị aga na be nwaanyị ajadu nkịta gbọbụ ya eti nwaanyị ahụ njemụde nkịta baa ya eze na ọ na-emebiri m ihe ịkpa nkịta eze bụ nnukwute afụfụ a na-ata nkịta na-akpa eze nkịta na-ata alụ ọta mmadụ alụ keke ka ọta mmadụ alụ akụgbuo ya maọbụ ele ya maọbụ onwe obodo ada akpa nkịta tagburu eze ha n'oge gboo onwe mmachi onye ọ na-ekpa nkịta chọrọ ịkpa afọ obodo ha nkịta ha adịghị nwe nkịta o nwere nkịta ga mme nkịta ọ bụrụ nkịta na-ata alụ akpa ya eze ịkpasa eze enyi a na-ezie izize eze onye atanwụzi ihe tasie ihe ahụ ike nkịta akpara eze atanwụzi alụ je ka ọ taghị alụ ọ na-etegha asọ mmiri n'ụkwụ ọ ga ha na-enwe ndị na-akpa nkịta eze aka ọlụ ha nnọọ otu esi onye jee ebe onye na-akpa nkịta eze inye ego ọ bịa ebeza ekpe ya eze nke nwa bụ onye nwe nkịta ahụ enwe ejie n'isi ị na-emetụ aka na-amụ nkịta ahụ na-efe ọdụ ọbụla gị na-egwu egwu wee nwudesie ike kpaa ya eze isi onye ọbịa bịa nwude ka kpa nkịta tupu ibido ịkpa nkịta ahụ eze ọta ga-alụ inu abụọ na onye mkpa ji onye ama na-akpa na-ebu ụzọ onye a na-enyere aka na-eweta okwu egwu ọ bụrụ na na-achọ ikwu okwu dị na nwa gị ada anụ ihe ụmụnna wee ka nzukọ na-aya akpọta nwa gị jekpara gị n'ọgbọ niile ka ọ bịa ka nke amara ụdị ndụ na-ebi ha wee bịa echi na ahụ na afọ ọzọ ngwa ya ngawa ọrụ ugbo n'ọkpana m unu gwa m ihe ekwute nke ọ na-ekwu okwu n'isi nwa gị kwesịrị na ihe ekwutekwe nọrọ anyị onye ọ na-agalị na naanị echere n'oji okwu onye amaghị na onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi n'onye isi na-adịghị ọnwụ ya mma wee kpọta n'ebe anyị agwụ ya ọya ma wee na-achọ onye enwude nwunye o jide mma n'aka wụ onye ala ha na-ama ya anyị na-achọ onye oyi osisi eze kpọọ nne ya eme ka nwa m bịa ka metụ ya aka n'isi bịa ka mkwọrọ gị n'azụ debe mma ahụ na na-ewe bịawa onye ala ji mmanụ ya na kemgbe a na-achụgharị adebe mma na ndị ọ debe nne ya nọ onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi ọ bụrụ bịawụ na nwa ahụ ekweghị akpọ diokpara ha bịa magbụ ya ọya atazalụ ha tara diokpara ha nwe onye ga-ekwe bịa magbara nwanne gị ala na-apụ ọ tagbukwuo m
onye bụ nke ọ na-anyị ya ihe dịghị mkpa nke a ga-etinye ihe na-esu ya ọ bụrụ ya ihe dị mkpa onye ọzọ bịa bụolu gị ibu alụ dị na be gị nke a ga-ewepụta okwu egwu a na-achụkwụzi gị achụkwu